Ezeagu ga ịbatali tata ụbọchị bụla eke ewe na m agwa ụwa ikpe mara m ewe kedu ka iji wee jee Ezeagu n'ụmana agụ aba onye anyị ji jee bụ ezi ohi anyị high chief dọkịta Chukwu na nso Nwaneke Ezefelo n'Ezeagu egwu abịa eze n'ibi n'ọbịa alụsị bi n'ọbịa n'ụmana agụ nkịta anyị na-agbalụ eziokwu eziokwu onye egwubelibi ya na-amara ọsọ ka agba ka e ga-eme alụsị bi n'ọbịa n'ụmana agụ nkịta anyị na-agbalị egwu abịa ara n'ego na-eri eke na na njeje bịa olu ego elili mara ikuku nkuku mara onye kerie n'ụwa nwoke alụsị ogwu na-eme alụsị janụji alụsị nwere ọbịa n'ụmana agụ ụmana agụ anyị na-ekwibe haba wepụ n'Ezeagu local gọọmenti eri kedu na Enugu steeti aja na njeje bụ olu ego iwela abawa azụ n'anya alụsị na milo n'Ezeagu egwu ọbịa ewe Aruvaluezeama Arabia le mauna ya na makwalichi manazi wa helveshi ana kuwela alusi wewe pesiona alusi nelikita na kwetu eme Robert Aruvaluezeama na njeje kuwabia wabia libanya jabuni okelu na mkukwa kwa kwani ya naso Ezefelo n'Ezeagu alụsị dị n'ọbịa n'ụmana agụ alụsị na-enye mma alụsị dị n'ọbịa n'ụmana agụ haba alụsị na-enye ego alụsị dị n'ọbịa n'ụmana agụ alụsị otu ọrụ alụsị dị n'ọbịa n'ụmana agụ alụsị ozi Igbo ndụ alụsị bi n'ọbịa n'ụmana agụ ụmụ onye na-eme eme onye ibe na-eje nsogbu onye nsogbu karịrị bi ya onye nsogbu karịrị bi ya were ọsọ were ije chebe Ezeagu n'ụmana vileji Ezeagu chọkwara alụsị bi n'ọbịa n'ụmana n'Ezeagu arọbịa dị mmanwụleri oge mụ na ibe Aruvaluezeama belede yiri dike belede ka eji ama dike ọ dịbịa alụsị n'Ezeagu ọmụmụ dalibunu ogbu onye ara na-asụ na-abịa ihe bụ n'aka Ezefelo n'Ezeagu ya bịa gbalị Igbo ọnụ egwu na alawali gị iruo onye riri nna na-eturu obodo ya n'anya mmadụ nwamba n'Ezeagu ndị Ezeagu onye amụma na-adịrị ilebe ndị ya nwanyị magwa onye anyị na ya na-adị na mmadụ akalịsị obodo na eze kweche nwa m Ezefelo n'Ezeagu ibe makwa ndị ya nwoke osisi ndị n'ikwu n'Ezeagu nwoke mmọnwụ egwu na-eyi igwe efuru na-esụta bụ ndị ebe unu na nnukwu ibe ogwu onye obodo ji eje mba Ezefelo n'Ezeagu ụda ebe na-eche obodo ogbu ụda ebe na-eche obodo
n'Ezeagu ndị Ezeagu mmadụ ekwuweni ihe n'ike yewe Alusi Odenigbo yewe Alusi Odenigbo nwoke ozime n'ọbụ eziokwu onye jere ụmụnagụ Alusi bi n'ọbịa na ụmana onye jere na Alusi ụmana na Ezeagu ọ na-agbara aka gịnị ka ji kwuo mụ na ndị amoosu mere ihe mmadụ iri ụmụ prọfet Aruvaluezeama ka Igbo niile akpọrọ m agwa wee lụọ Ezeagu na nke Alusi dị n'ọbịa n'ụmana na nke Alusi dị n'ọbịa n'ụmụnagụ na Ezeagu wee kọọrọ ya mma kọsiala ya mma gbuo ụmụ ụwa anya ka unu ka ji anụ ọnụ m taa ibe na-emeli ntaja bụ obi ibe wee berebe ekwuwe Alusi ebe elu Chukwu n'Ezeagu Alusi ebe elu Chukwu n'Ezeagu n'ụmụnagụ Alusi bi n'ọbịa n'ụmụnagụ mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ ga-eji eje mmadụ ga-eji ruo obodo na eze dibịa n'Ezeagu Alusi bi n'ọbịa na ụmụnagụ n'Ezeagu ụmụ tata ka o bidoro ọlụ dibịa abalị m unu na onye ga-abụ nnekwu mmadụ ga-abụju anya n'ụwa a na-amarịba ama nyebe onye onye anyị na-ekwu Chief Dọkịta Ezefelo webidoro ọlụ dibịa na 2007 Igbo mere ike eziokwu na ịbata na biya iko mmadụ akarịa ndị ọ na-enyere aka n'ụba yusu ndị ụmana ma ndị dibe mụrụ amụ ụmụ ajadu dibe mụrụ amụ n'Ezeagu Ezefelo na-eme ka ike yara ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ndị ọ na-akwụ ụgwọ ọnwa ma a na-amarịba ama ya bụ mma anyị Dọkịta Ezefelo webidokwala ọlụ dibịa na mmarụ ibe nji kwube ọ nọ n'ụlọ akwụkwọ na-agwọ ya dị n'iche n'iche ma ọ mara n'ogbe olilija ka ọ ga-alụchi ya ọlụ dibịa ka ọ na-alụzi ọlụ dibịa ka ọ na-alụzi nya ka o ji karịsị ya nya ka o ji lụọ na lụọ ome ihe niile dị n'iche n'iche obodo mụta nwa kalaka basị na ọ dị kabasị obodo mụta koloi onye ọbụla na-agwa Ezefelo ka ọdụ na-akpọ nwamụta nke Ezefelo n'Ezeagu ekene ndị asịrị ntị ndị si niile eme nteme Igbo kata na-alụ ọlụ nke na-achị gị kwuru n'elu Chukwu kelụ ma nke onye na-eme n'elu
nwayọ n'elu ụwa eziokwu ife a na-agbagburu imi ya chukwu buru ụzọ ya wee arọbi na-agụgbọ na-agba ya wee arọbi na-agụgbọ na-agba ife megwara nwa Alusi bi n'ọbịa n'ụmụanagụ onye ka njikwa ndị Ezeagu Alusi bi n'ọbịa n'ụmụanagụ ebe ọ bụ na eke mgbela ọdazugo Ojeligbo Alusi bi n'ọbịa n'ụmụanagụ unu were igwe nye oyibo n'aka Alusi bi n'ọbịa n'ụmụanagụ maka na eto onye gburu ogbue Alusi bi eto onye n'ọbịa gburu n'ụmụanagụ ogbue na-ebi yo Obeligbo Alusi bi n'ọbịa ekwube ekwube agbakọbụ na ọtụtụ ibe mkpụrụ mmeli n'anya Alusi bi n'ọbịa n'ụmụanagụ onye chụrụ ndị Fulani kidi n'aba n'Ezeagu n'ọbịa n'ụmụanagụ onye ka ya ụsọ Ezeagu nọ n'ụlọ ma ọ nọ n'ezi Obeligbo Alusi janata zụ nọta Alusi bi ya were ihe dọkịta Ezefelo n'Ezeagu ma njinji eji ya Obeligbo Alusi bi ọbụ onye chụrụ Fulani n'Ezeagu n'abala ekwube ekwube ya bụ adịresị Ezeagu tata na echi Ezefelo nwebe Ezefelo n'Ezeagu yo nke si na ọ ga-enwe n'iru Chairman Managing Director mana agwọ ọgwụ ọnụ nyebe ọhịa anyị dọkịta Ezefelo n'Ezeagu Alusi bi n'ọbịa n'ụmụanagụ o mesịrị nwee họteelụ nyabụ họteelụ ya ka a na-afọ White and Gold Suite White and Gold Suite ebe anyị na-enwe anwụle tata ijebe ije Ezefelo n'Ezeagu wee bata n'Ezeagu lokal gọọmenti ije rịọba ga chọwakwanị White and Gold Suite nke dị n'obele agụ umana nke dị n'obele agụ umana n'Ezeagu anyị wuru ukwe haba họteelụ ọgazi ibi ya mma Chairman Managing Director dọkịta Ezefelo n'Ezeagu ibi imele erika na jidekwa ka iji onye na-ekiri ekiri wọdịrọ mmikpo ntụnụ nyabụ odogwu mmama anyị na-ekwu ọnwa ịdọga wasịla anyị were egwu maka jikwa ekene n'ofu onye na-ebironu ekwe Aruvaluezeama Dr. Ezefelo n'Ezeagu nga bụ Messi Alusi jelo ubeji isi m wele ekene kwale n'owu onye na-ebironu osi m keneli ya shi Sitochi eletrika na Alaba International wee kụzie mmene nsogbu na akpọgị bịa welio Alusi ode n'oyibo egwu eme nwoke osimeno Sitochi wepụ oke mmanwụ na-egbe gị ekele Aruvaluezeama ibe onye nwere omebe egwu nwa agbọba nwa oke nwa machijide ebube na bebe onye dịka anyị na-akpọ ite wepụ ha isi Alusi nwanna dozie na-achị nwa m onye dịka chi ihe nwa m nwanna dozie na-achị nwata chie na awala ọjị wa na-achị n'Enugu steeti niile egwu na mgbago onye ka a na-etu alaba onye ka a na-etu alaba wanụ na-achị ofu Enugu steeti
dọkịta Ezefelo o si mụ na-aga n'iru na-ekene mmadụ mụ kenebe Chibike gọgwa ngị badụ na-agba onye ka a na-etu odogwu na Ezeagu odogwu na Ezeagu na anyị kene nwalere n'afọ egwu na-egbu ekene egwu na-egbu idogwu ike kọmishọna polisi na Abuja Alusi odozi ọ dị mma ka ị na-eme eze kọmishọna polisi na Abuja anyị na-enwe ekele ojije ga-ekwu na gị mụ na ga-eri egwu eme haba Alusi bi n'ọbịa n'ụmụanago egwu ekenebe ọya Alusi bi n'ọbịa n'ụmụanago Chidele Alusi bi n'ọbịa oyimuga na Igbo 90 egwu na-akpọ gị Alusi bi n'ọbịa n'ụmụanago gana nwa Igbo nwa ibe na-eme ezi n'ụmụanago egwu kenere unu Omeligbo Alusi bi n'ọbịa n'ụmụanago egwu na-akpọ ite ezigbo mmadụ egwu na-akpọ ite ezigbo mmadụ Chifu Samuel oyimu Samuel Udeze ndị Igbo na Thailand aka na-azụ ngwongwo na Thailand egwu eme abịa ngwongwo ka eji mali ndị bụ odo Alusi nwere ebu nwe mfu na Thailand ya ngwongwo Igbo niile egwu keneli gị haba ibi n'ọbịa odogwu na mụ na agụ gara welitebe n'ije nwoke o si aga egwu ekwu itebe Innocent ọgbọ 3G mega eletrik ka enwere n'Enugu steeti oyimu 3G mega eletrik n'Enugu steeti omume kene jidekwe ka iji mmadụ na-abịa azụrụ azụ n'elu ome mma ga-eme n'ọzọ ewuwe egwu anyị na-agwa ndị na-eje n'ihu egwu anyị na-agwa na-aga n'ihu ya dịka egwu na-elote kịta ya dịka ọ na-akwụkwọ ọ bụ Chifu Chukwuma Harris CEO Managing Director Governor Electric Service Limited Wagaga nke nwere na Lagos Steeti oyibo bịa welio anyị Chukwu na-egbu n'akpọ ite adaeze nwanyị mma ya Mrs. Nneka Wit akike egwu ma abụọ wee gbuzie mmene nsukwa na abọ gị Adaeje Ejemba nwanne gị dọkịta Ezefelo na Ezeagu onye si m kenekwe gị ibe emelige na-egwu ekene ka anyị ji dị ụwa ekene ka anyị na-enwe ibe menazụ ibe mekwe n'azụ ibe mene mmiri ibe mene iko ibe mene iko na-eje bit ibe mekwu n'ite Prophet Aruvaluezeama onye menwa ka onye onye ezigbo a na-emeziri uwe emezio onye n'ihe nwa ka oge n'ụwa oje
na-agụ Enugu steeti anyị jedebe ibe mekwa n'ọhịa dọkịta Ezefelo na Ezeagu alụsị bi n'ọbịa na ụmana egwu emekwa alụsị bi n'ọbịa na ụmana ibe onye nwere ike enweji odejija onye melikwu n'ihe na-ede nwoke mmanwụ nwanyị bi n'ọbịa mmanwụ abịa agaracha achọ mmanwụ na-esi ikpe mgbọgbụ ite eji esi nke dọkịta Ezefelo na Ezeagu mma eji asụ eji ọbịa nwoke ite na-eli nkagwu dọkịta Ezefelo na Ezeagu nwoke ite na-eli udene unu amagolu na udene ebe eze alụsị ekwe prọfet Aruvaluezeama na ndị egbe bịala ije ga-elu ilili ya adịkwa ana m agwalisi agwa ibi n'ọbịa ọrọ mmụọ na-ebe agaracha abalaka ndị anyị kwelite alụsị bi n'ọbịa na mmụ na-agụ ọgaranya papa ije ọgaranya alụsị bi n'ọbịa anyị kwelite Ezefelo na Ezeagu ka ọdụ na-abụ